Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ana m asị nke onye echiri ya zere. Ebe ọbụla nọ wee na-ekiri m, biko ka ịkaba ahụ na-atụsa anya bụ ozi. Anyị abịagokwa ka anyị gbasa ozi ọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Asị m ebe ọbụla ị nọ ka ịkaba ahụ na-atụsa ozi a, ka o jekwuru ndị Igbo niile nọ n'ụwa niile, ka ha gbakọọ n'obi ndị Igbo, ebe anyị na-ekwu okwu ka ọ ga-esi dịrị obodo anyị na mma. Biko echefukwana na onye na-anụ ọnụ ya bụ nwanne gị nwoke a na-akpọ Ugwu Okechukwu, Obinwannem nke ndị Igbo. Anyị nọkwa live na TikTok, anyị nọkwa live na YouTube, anyị nọkwa live na Facebook, anyị nọkwa live na X, ya bụ nke a na-akpọbu Twitter. Anyị n'ụzọ ebe niile, maka na ife anyị bịara ikwu maka ya bụ ka ọ ga-esi dịrị ala Igbo na mma. Ya bụ ọ bụrụ na ege anyị ntị, biko ị nọ na Twitter, ị nọ na Facebook, ị nọ na TikTok, ị nọ na YouTube, ebe ọ bụla isi wee na-ekiri anyị, ọ ga-adịkwa n'anyị maka ime ka anyị mara na anyị na-ekirikwa n'anyị. Maka na onye nọ n'ọgbọ ọ nwanne unu nwoke nke a na-akpọ Ugwu Okechukwu, onye ndu Obinwannem ndị Igbo n'ụwa niile. Ị gaa na TikTok, anyị nọ live there, a na-afụ anyị na kamera. Mana ị bịa na Facebook, YouTube, TikTok, Obinwannem family, ala Igbo niile ka ị na-afụ na the screen. Ọ bụ ndị ahụ ị na-afụ na screen na Facebook bụ ndị nje lọnchị ya Obinwannem n'ala Igbo. Ana Obinwannem nwere movement ha na-achọ ka ha ma achieve, and that movement ka anyị si ka anyị gwa gọvanọ anyị n'ụbọchị taa na anyị nwekwara ihe dịka Obinwannem Foundation n'ala Igbo, na ọ bụkwara na ha nidere enyemaka, na oge erugo mgbe ha ga-abịa gwa anyị ka anyị nyerefe aka ka obodo anyị wee dị mma. So biko asịrị m na ọ bụ na ị na-ege m ntị n'ọnụ na TikTok, YouTube, Instagram, Twitter, ka ị na-akọmentị ebe isi wee na-awọchị anyị, na ọ ga-adị oke mkpa, maka na ndị Igbo bi enwe ebe a. Ọ ndị Igbo ka anyị mepere platfọm a, ọ ndị Igbo ka anyị chọrọ ka anyị na-agwa okwu, maka na ihe na-eme na be anyị, ọ bụ anyị nwa kwesịrị iji aka anyị wee na-eme gịnị, wee na-ekwu maka ya. Ọ bụrụ ife ziri ezi na ife na-eme na be anyị, anyị arapụ ife na-eme na be anyị na-akọ ọzọ. Ọ bụrụ ihe ziri ezi, ọ bụrụ ihe ziri ezi ma ncha.
na ikorobịa adịrọzi ka ikorobịa, agbọghọbịa adịrọzi ka agbọghọbịa. Ana anyị mara na ọ bụ ụmụ nwaanyị Igbo ka eji eme ọnụ n'ụwa niile mgbe gboo, mana ị na-ezi anya kịta ọ dịkwazie ka ụmụ nwaanyị Igbo achịta azụkwa aja n'ụwa, mana ọ bụ ha bụ ndị agha na-agbara tiketi ebe afụ. Jụọ onwe gị ajụjụ, gịnị kpatara ya bụ ife ji eme? Maka na ozi ọma Obinwanne ndị Igbo na-ezi tụrụ ugwu Okechukwu, ozi ọma ga-eme ka ị mata nke bụ eziokwu, ka ị ga na-esi na-emeso nwanne gị, ka ị ga na-esi na-emeso nna gị, ka ị ga na-esi na-emeso nne gị, ka ị ga na-emeso ezi ọyị gị, ka ị gasị na-emeso onye ahụ bụ onye ị hụrụ n'anya, onye ahụ bụ onye na-enyere gị aka, onye ahụ na-agba onwe ka o si wee kpaa gị, ọ na-enyere gị aka, ka ị ga na-esi na-emeso ya, ka ị ga na-esi na-emesokwa ndị ahụ bụ ọ bụ na ọ na-afịa gị arụ, ị na-asịsị nyere gị aka, ha na-eme ka ha nụrụ na onwere ife na-ekwu. Ndị ahụ bụ ndị a na-akpọ mere mere n'ihu kwe mkpete n'azụ, ndị oyibo kpọrọ ya pretenders. Anyị nwa ga-eme gị ka ị mata ndị bụ ndị ahụ. So na ozi anyị na-ezi bụ ozi ga-enyere onye ọbụla bụ onye Igbo aka. Onweghị onye ozi a na-anara iche. Ozi a bụ ozi mmadụ niile. So ana m asị ka unu kọmentie ma mee ka m mara na mụnwa na onu m na-apụta ọfụma, ma ndị nọ na YouTube, ma ndị nọ na Instagram, ma ndị nọ na TikTok, ma ndị nọ na Twitter, ma ndị nọ na nke ya Facebook. Achọrọ m ka unu kọmentie ka anyị mara na voice anyị na-apụtakwa ọfụma. Otu a ka ọ dị. So ka m pụtakwa na ụmụnne m, ka anyị were obere histri a kịta dị ebe a wee jidekwa okwu anyị ka ọ na-agakwa. Ka nnabata nwanne anyị nwoke mgbe m lọnchiri Obinwanne, wit ụmụ Igbo niile. Onye a ga-etinye voice ya na-abụ onye Nsụka, maka na achọrọ m ịkọrọ unu history of Obinwanne, wee gwuo na ihe Obinwanne bịara ime n'ala Igbo. Maka na Obinwanne sokwa eme kọntentị nke bụ ka a na-akpata ego so social media. Anyị ga-akpatakwa ego, so which is na anyị abatago kịta na strategy anyị nọ kịta bụ ka anyị ga-esi kpata ego anyị ga-eji nyere onwe anyị aka. So which is na onye ọbụla bụ onye kwetere n'Obinwanne, kwetere n'ozi Obinwanne na-ezi kemgbe ụwa, ọ bụ na gị nwanne oge na ịdị willing ka anyị gaa together, oyi kọntaktị anyị na-aga arụkọ, maka na asị na igwe bụ ike, anyị yiri na igwe ọka mma. Ihe ahụ anyị na-achọ, anyị yiri na igwe chọọ ya, anyị agada ma mgbe anyị nwetacha ha ncha niile. Ọnya bụ ozi ọma Obinwanne n'ezi. So ana m ekene unu wee sị ka anabata nwanne anyị nwoke ahụ ka ọ kọwara unu ife m gwara ndị Igbo n'ụwa niile, maka na ife m gwara ya kwuo n'okwu ka o kwuru, mana o jizi Nsụka wee wụọ ya na ajụ. So ka anyị jenu. Onye gbakọ ọsọ omume onye ọgbọ n'elu ụwa na-agba ịma ya menyakwanụ mịmara ọsọ ịgbajọgbo m onye egbola jee n'enya ma ọ na-ịga gbaja maka onye ra megbumegberi nụ Igbo Igbo agbara m ọsọ gbara omenala Igbo ga atọrọ n'ala ka ozu m kwara nwunu ma ọ na-eme Igbo oge kale rute n'ime be anyị gọị gọị kwanụ. Eziokwu na ebe agbala bịakwara ugbo mmanụ kwanụ na omenala Igbo egbogbogbo kwenu, maka na omenala Igbo mkpụrụ esechite oge chiri obodo ile na-ekakwanụ. Obodo ya bụ mgbọrọgbo m onye bụ na akpọ m niile abụọ meghe agbamọtọ gbogbo kwenu. Nwa Chineke ugwu Okechukwu onye umekasị na Nsụka nwaogbu ugwu anya akanya ma ọ na-eje na otugu Obinwanne si n'omenala Igbo ebe n'ụwa gbogbo kwenu anya akanya obodo amasịrị unu n'ụwa gbogbo n'Obinwanne kwenu, maka na omenala bụ ọnọdarụchi ma ọnọdarụchi eze okwu n'ụwa gbogbo kwenu anya akanya otu a ka ọ dị. Ọka o mere
ana m anụ na ntị echiro m. Obinwannem bụ ọgbakọ si n'omenala ekwuru n'ụwa gbogbo ma ncha maka uche obu na n'ụwa na chinomekanenyakwanụ ya amachighị aka. Igbo Obinwannem amalitebe ya bụ njem na ọ ga-ama eze nụ ya bụ asụaziri otu a ka ọ dị maka na ịrụjụtara ga mụ na ike gwuru n'ọrụ kwanụ eze masịrị ọma masị mere steeti nije ga-abụ eziokwu n'Enugu mkpọtị maka na Obinwannem na-ezimerisi dọịkwanụ anyị ga-echekwaba anyị. Ebonyi steeti azụmnokwu ga-abụ eziokwu maka na Obinwannem ezimerisi dọịkwanụ anyị ga-azụkọsị afịa ọnụ. Otu steeti nije ga-abụ na obi ọgaranya na Anambra kwanụ na Nkechukwu Emeka Ezenri maka na obi ọgaranya ogbomonye bụ na akụzi anyị ihe kwe otu a ka ọ dị. Onye chetara nna ya mere alụ Igbo na Anambra ọya ije ga m n'obi ọgaranya gbalitebenu ije ga m n'obi ma anyị ga atọrọ ọgaranya iche maka na ọbụ ịtọm ọgaranya iche iri isi nka jere kwenụ ọ bụ ka o mere ije ga m na Anambra kwanụ oyi ngwanụ ka anyị jere ọgaranya gwa na ogwu kwenu na-akparị ọgaranya n'elu ma ọgaranya bela atọrọ ọnụ ọnụ ọgaranya tọrọ ọnụ na ogbomonye abụọ n'igejego afọ ndị mmadụ nyakwa ozoko iru na gbachike gedegede obieko na obe ọgaranya ewela gị nkwuje bịa na obe ọgaranya maka na ekpụrụ obe ọgaranya ji hege were ihe gbapụrụ ọgaranya ọma m n'imụla achụrụ ọgaranya ji alabe mma ma ị ga-agwa ọgaranya n'isi o mmanụ na ndị mma na-agbada na ọgaranya orugbo ogbo otu a ka ọ dị. O mere eme ọgaranya na nụrụ ihe kpọkpọ o mere eme ọ bụ ịtụkwu kwụrụ ọgaranya gwara okwu ọnụ ụra ya ga mara na ga-ete mtara na nweghị ihe jere kwuru ya ana m anụ na ntị etiri nwere anyị agbara mabodo ọgaranya maọbụ dị ndị mma okwu akpara nkịtị na wadụkwa okwu akpụkwara mma ma ọ n'ọkụ ile ga-adị nwere na nne m agara chi ya bụ okwu eka ya bụ na okwu ebiara okpo maka na obe ọgaranya bụ obu ndị mma ka o mee ọgaranya kwuru ebido zoro ụlọ malara ma okwuru aka mụ na ọnụga kiriri onwe anya gwa onye ikpe aka bụ dele n'aka mụdele se enye na alụ ya gbo ogbo ma ọ bụ ma ya jiri anya afụ ma ekwe abụ egedilekwego ọ bụrụ na ndị nwere nchesa akpa mmadụ n'ọgọdịgba nwaji agọ n'ọgọ n'ike n'ike ma oke dibịa na-achị akpa udelebele enwetala ihe n'isi n'agbanyeghị n'ime ezi eri anụ udele na-eri anụ nwụrụ anwụ eri ga-ekwa na alego ogbo ma abụghị n'oke osisi nyefe ozi maka na ime ezi eri anụ udele na-eri anụ nwụrụ anwụ mgbe mkpụrụ achakudele n'isi oke dibịa na-achị akpa udele ga-ejikọ mgbe ole n'ime ga-abụ ya gị mgbe ọ ime udele jere n'ihe ozu ọchọ ka ekwu udele kwadebe ma wee jere udele a ga-ebula alọtala ndị nwa ọ bụrụ na ịmụta ga-aga iwere ọmụta kpọde ana m anụ na ntị ka na-egbebere ọnụ ihe ra ngwa otu ma ya adịghị mmanụ nya ụmụ Igbo kunienu kunienu n'ụlọ adị ya omenala Igbo amaka ọ bụrụ egwu ọ na-ama mbanana anyị karịrịkwa etetere otu a ka o mere ụmụ Igbo na-eche nri ga kakwanụ wochite na anyị omenala anyị udo dịkwa ma anyị ezachide omenielu ndị ụka biri ndị omenala ike anyị aga ata anyị so na anyị ga na-akwanyere ndị ugwu n'ụwa gbogbo fere ego ofufe n'ụwa gbogbo ejide oke abịa ma ndị Igbo ayata n'ebe ego ejide oke abịa ma eweliwe ọzọ gbogbo dajụọ enyi abịa anyị na nlo ụgwọ edakpọghị anyị ọzọ n'ụwa gbogbo oge chịrị anyị n'aka aba anyị lachitere ma anyị elewuri ego adịkwa n'iru ndị Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu wee na-asị nke onye chiri ya zere ọkakwa nwa nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwannem nke ndị Igbo ana m ewetara unu ka o si akpọtụ na oge ndị Igbo ebe anyị na-agbasanye bụ ozi n'obi Obinwannem Igbo TV ije na Facebook ihe enweta anyị live and direct na Obinwannem Igbo TV Facebook ije na TikTok ị ga-enweta anyị live and direct n'Obinwannem Igbo TV mana ije na Facebook ịma mfụ anyị anya live because na
ofu kamera ka m ji arụ ọrụ. Oge na-adịrị anya anyị ga-enwe dọbụl kamera. Anyị nwezie dọbụl kamera ya maa na ya agaghị na-apụta ka ndị na-abịa na redio. Ụnụ mana ọ bụrụ mmadụ niile na-alaiki ige redio. O nwere ndị na-abịa na-ekiri gị. At least ọ ka isi wee kwado na ka isi dobe onwe gị ka ndị mmadụ ga-eji na-ahụ gị n'anya. Ana ọnya bụ ife anyị si ka anyị bịa na-akụziri ụmụnne anyị ka anyị dobe onwe anyị ọfụma. Ndị ọcha na-akpọ ya pakeji. Ka anyị pakejie n'onwe anyị wee jiri nwaanyị na-aba anyị ya edozie ebe anyị, maka na ọnya bụ ife anyị na-ekwuru okwu ya na Obinwanne Igbo TV. So na ebe ahụ unu nọ na-enene m ugbu a, ọ bụgodo na ide anụ m, ọ bụ na ide afụ m anya, ọ mebi na ịnọ na otu ọbụla o si na-adị, ị ga-eme ka anyị mara ka anyị wee mara ka isi wee na-eche. Anyị ga-etinyekwa link na Facebook and YouTube and Twitter. So onye ọbụla chọrọ ịgbagote na through StreamYard, unu agbagote ya bụ ndị Facebook and ndị TikTok, ndị Facebook and ndị YouTube. Ebe ọbụla nọ wee na-ekiri m, ndị TikTok ha ga-agbagotekwa. Onwekwa ka esi eme request, if I'm not mistakenly, no, onwekwa ka esi eme request, ime request ịgbagote. Then ife anyị nwere bụ topic n'ụbọchị tata bụ mụnwa chọrọ ka m zie gọvanọ anyị ozi. Onwekwana ozi ị chọrọ izi gọvanọ anyị, rigote bịa zie efe ozi, maka na afụrụ m oti na Hope Uzodimma ebe ha na-agba mbọ ka I don't know what they are discussing. I can never tell. Onwebeghị any news m nwetara. Ọ bụ na onwego news ị nwetara, kedu ihe Hope Uzodimma na gọvanọ Oti, kedu ife ha ji wee gbakọ ka anyị mara na ọ bụzikwa Oti nke anyị na-ekwu okwu ya, ka ya echefuzi overnight ihe gọvanọ Imo steeti mere ndị Imo steeti eji gbafusie n'ala Imo steeti. Onye mere o ji wee dị like that? Ọ bụ Nnamdi Kanu ka Simon Ekpa? So ọ bụ na ị mara onye mere o ji wee dị like that, achọrọ m ka ị gbagote ebe a. Let us debate ourselves and give a sense to senseless people. So because na unu ama mmechi ife ọjọọ wee boo mmadụ. So na aga m eso na ndị ga-stand that ọ bụ na enyere anyị ezigbote original proof ife mee n'ala Igbo mgbe ala Igbo dị ka ọ dị, Emmanuel Nwokwu ya ga-akwadokwa ọzọ n'ala Igbo ahụ. Oles na ndị Igbo niile, ọsịsọ ndị nọ n'obodo oyibo na ndị nọ n'ala Igbo, ha bụrụzie ndị enemy forever and ever. Because na anyị ga na-agwa onwe anyị eziokwu. That is why we need to be telling ourselves truth. Ọ bụrụ imecha ajọ ife were eje na-ebe onye na-eme ha ajọ ife, ọ dị mma. Ọ bụrụ maka na mmadụ gị na ya dịrọ na mma ihe ọbụla onye ahụ kwuru isi na ọ dịghị mma. O nwere some extend life anyị bibezi na-ajụzọ ọbụsika ụmụ Igbo dị ife a. So that is why ọbụla ị nọ wee na-anụ ọnụ m, you can make what? You can click the join and join. Let us discuss about our land. Ka anyị mara ka ndị be anyị ga-esi wee. Na ọ bụrụ every time anyị nọ na TikTok na-akpa nkata ime onwe anyị, na-ada akpa nkata maka nchekwa onwe anyị. Ọ nchekwa bụkwa obodo number 1. Ọ nchekwa. Anyị akpọgo onwe anyị asị, nke bụ na anyị na-atụzi onwe anyị ụjọ. Imagine this life. Kedu anyị na-atụrụ onwe anyị ụjọ? Njụọ gị ife, ịtọbagoro m asị ka a napụ ime onye ebu, ka ị were aghụghọ wee gwa m onye ebu, maka na ị na-echekwa na m abụghị ihe mbụ ma ọ bụ na m bụ ihe mbụ. Ife ọ na-atụgharị ya n'uche anyị too much. Afụrụ m vidio na-akpagharị ugbu a ebe odumeje na-agagharị n'ime ọhịa sekpuru ana na-asị Jesus name, it shall be well, it shall be this, it shall be that. So in this 2026, ọ bụrụ na asị 21st century or 20th century, this 2026 century, ka odumeje ka na-eme ka ndị be anyị mara na onwebeghị ihe niile anyị na-akụzi ha mụtara ihe. Ọ na-adịkwanụ mma sometimes ka ihe mee ka ịghọta ka ọ bụrụ ndị kwuru kwụsị history repeat himself. Ọ na-adị mma ka ihe mee ka brain wee recall ọfụma. Because ọ bụrụ na ihe mere ị ga-ada mana o nwere ihe mere.
ọ bụ na ihe mere ị gaghị ama na o nwere ihe na-eme. Ịghọtago? So ihe na-eme n'ụwa bụ otu o si eme ka chi si wee dee ya, otu o si eme kịta, ma nke a na-ekwu na ma nke ị na-eche, ma nke ị na-eme, ma nke ị na-enene, ma nke ị na-ekwu, Chukwu ebe otu that is how it's supposed to be. Anaghị echenji. Ọnya mere sometimes m na-achọ ime ihe with somebody, anaghị m eme ihe with somebody for ihe m ga-erite. Ihe na-eme bụ ihe m ga na-efili na mụ na onye a na-eme ihe a. Enwe m feelings, and my feelings na-asọ ọtụtụ ihe nsọ. Abụ m onye nsọ ana. O nwere ihe arụmama nje nso, o nwere ihe mma bụ na-afọ arụ na-agbakasị m dịka ndị na-eru inyi, dịka ọbara. Ihe ndị a niile nwe ka o si adị m. So onye mere m ji wee na-eti mkpu ka m mara na o nwere ka a ga-esi mee ka ndị mmadụ lukudobe tatad na be anyị, because anyị ga-emenwe ife ka ndị be anyị na-eyikwa ka ndị ọcha si eyi. Na ndị be anyị ada asazi ahụ kịta bụ na igote mmiri na afịa arụ. Na ndị be anyị ada eyi ezigbo akwa kịta because akwa garara ọnụ. Na ndị be anyị ada eyi ezigbo shoe because shoe bịa garazi ọnụ. Maka na ihe niile bụ import. Onwedị nke a na-eme na be anyị. Nke nwana na-eme na be anyị bụkwa dịka otu a oti na ọkịta. E nwere aba shoe, aba cloth, aba dis. Ewepụta ezigbo ego Abia steeti, osi ike si boro ya to the whole world, ka arụọ the largest market ebe a na-eproduce, ebe a na-arụpụta shoe. Dịka China unu na-agbaje everyday ọkpụ unu nọ na China, everyday ọkpụ unu nọ na China. Even ọ bụ na oti ga-ata asị ndị niile a, like ata asị ya Igbo niile. Ihe ahụ Nnamdi Kanu na-ekwukwa n'okwu, ihe ahụ Simon na-ekwukwa n'okwu, ihe amụnwa kwukwara n'okwu, ihe ndị ọzọ bụkwa ndị na-ekwu ka ala Igbo dị mma na-ekwukwa n'okwu. This is part of it. Ọ bụrụ na oti ga-ewepụta onwe si na onye ọbụla chọrọ ka ala Igbo dị mma site n'Abia steeti nke ya nwa nọ n'ime, na anyị chọrọ ka anyị rụọ factory ebe a ga na-eproduce shoe, nke bụ na ọ ga-eme dị ka ebe maybe 5 million people job. Na ọ bụ na arụcha nke Abia steeti ọ survive, anyị abaa na steeti ọzọ. Sọnsọ godo ịrụbazi factory ebe a na-eproduce shoe in quantity na state by state. Maka Chukwu dị hori ikorobịa na agbọghọbịa nọ na that place, nwanne onwe ọzọ onye ga-ayọ nri ayọ. And ihe a na-agwa gị bụ common thing, ọ bụrụkwa a big deal. Ihe a na-agwa gị na bụ common thing, ọ bụrụ a big deal. Ihe a bụ just nọ ịrụ factory dị nnọọ ka mmadụ just nọ igoro Mercedes. Moto niile ha na-agbacha high class ha na-anyacha today. Ego akịta na-azụrụ ka e wee mee gịnị, ka e wee dozie ebe anyị niile n'ihe niile na-ekwu. O zuru ka e wee rụọ factory ga-ekreti job to jobless people, bụ ndị na-ada akwụ ha n'akụkụ ha na ha na-anya moto ha na ha na-anya na convoy. Ụlọ field na-abịa n'akụkụ moto a na-eme unu na-ekene ọnụ ka eji wee mee sacrifice. They know what they are doing. That is why Peter Obi ji wee bụrụ best among all of them. Asị kịta na ha ezuzugide ihe niile a wee chọọ ka e were Nnamdi Kanu wee mee political solution, which ama m na ihe ha ga-eji Nnamdi Kanu wee mee. Ihe ha chọrọ iji Nnamdi Kanu wee mebe election of 2027 next year. Ọ bụ na Tinubu ifo ka esi ekechi all the 5 states now, because it is a plan. M enye unu nwa chọchọ secret, and secret m bụ m ga na-agbara unu eke afa ka unu hapụ kwesị na m esuo na ntu. But I will have to make you people to understand the way ihe niile si aga n'ala Igbo now with what I know. Peter Obi be the best to them. Do you know why Peter Obi na-agoda like o were convoy? Even mgbe Peter Obi chịrị Anambra State, Peter Obi tried to make something change. Maka na mgbe ọ batara ọ dị ka ngige abịagoro ụzọ, onwe Maazị Omebezie renovate of the school, gobe kọmputa,
wijube die ka o wee bụrụ digital school. Mgbe ahụ abịabekwa m obodo oyibo mgbe Peter Obi mere ife ahụ. Imagine na m gụrụ akwụkwọ ghọta ihe kọmputa bụ wee bịa obodo oyibo. To God, ihe nkara ịbụ kịta na trilonia. Maka na mgbe ndị be anyị ghọtara ihe bụ IT, Peter Obi amarụghị ihe bụ IT, ya ka o butere na Anambra steeti, but ndị Anambra steeti amaghị the value of education. Ihe agbaka Peter Obi isi obeko ya ebitekwa wee kụzibe ndị mmadụ ọrụ. I understand Peter Obi very, very well because I am a businessman like Peter Obi. Peter Obi likes something that when he invests in you, invest in another. Don't come tomorrow and tell me to invest again. Peter Obi don't like this thing, no. Peter Obi know they go close to a man that not the hustle boy by himself. Because Peter Obi man, what about if I am no more in a year? That is why that don't depend in anybody. Continue doing what you are doing. Even myself, he cannot be seen sheshe. Brother, he have a slogan here. Like opera na campaign. Man, Peter Obi be here slogan na family. He have a reality of Peter Obi. Anonya mirandi okay jina magari kita na ko maybe no guys so Peter Obi go so Peter Obi, because sometimes people should learn somebody from who he is. Ibe no Obinwannem kita job and then no Obinwannem bechara no boss or gene churu hoso. If one of the same thing natural where Peter Obi be is where ye nachukwa hoso nebe muano. Because na ayi na-enwe foresight. The reason o ji dị ka anyị na Peter Obi ada arụkọ, because na anyị na-efili na Peter Obi ma survive nwe because of ya na plan right now. Because ị na-anya na ba kita now, the whole 5 governors nọ n'ala Igbo now as chọrọ sign, ha sign go reserve na ha sign go na ọbụ Tinubu ka ha ga support na 2027. And ka ha ga-esi wee mee mkpụrụ obi ndị dị ka anyị nwa ka anyị wee kwete support ọha nwa bụ ndị APC na this 2027 bụ through to release Nnamdi Kanu ka Nnamdi Kanu wee si kenere ha ndị a na ka anyị gabazie n'iru. Ọ ga-adịzi ka asị na Tinubu bụ ihe mere ka ndị Igbo nwere onwe ha, na so Tinubu bụ ndị Igbo n'obi, something like this. Then ifukwazie na a ga-enye Tinubu second tenure because na o mere ife na-eme South-East mma. So Peter Obi na-abazie ya edozi ebe na ha, mana Peter Obi chọrọ idozi the whole country, not only Igbo land. Likewise, Nnamdi Kanu chọrọ idozi the whole South-East Nigeria without Nigeria. That is what is now transpiring from everywhere now na Aso Rock. So onge nwa bụzi onye dịka m bụzi, what are you going to do? What is going to be your next plan? Because na gị nwa n'oge sefa na-ege makwana na-ego go. Gị nwa na-ego ịmahadịna na-ego gị. As onye Nigeria youth, gị nwa na-ego ama na-ego. Number one, ha mere invest na media. Let me tell you how they invest in media. You will be thinking that is maybe how I'm getting my own. No. They invest in media that na how kwuru the whole media ụgwọ that na ndị ahụ bụ ndị na-ekwu nonsense ga-abụ ndị mmadụ ga na-abịa n'ime ha mee ya ka ndị mmadụ na-abịa ọfụma ha ma ga na-akwụ ụgwọ percentage of stupidity of ndị youth Nigeria on social media. A na-akwụ ụgwọ stupidity gị na ihe unu na-eme na TikTok, egbe egwu na-eme ihe ị na-eme content, na-eme ihe niile ibe gị na-ekwu ka a ga-esi dozie obodo gị, na-eme content, na-eyi ka ụmụ nwaanyị, nwoke yie ka nwaanyị, nwaanyị yie ka nwoke, onye nke yie ka mama, onye nke yie ka papa, onye nke yie ka bingo, onye nke yie ka ịma ha ka ndị be anyị ahụ bụ ndị jere Congo mgbe ahụ ha jicha Congo nata. Ọkwa mgbe Ọsọfịa mere Ọsọfịa in Congo, I think. Go and watch that movie. That is what all of you are doing. Government have paid for what you are doing. No? That is why ebe ga-enweta more viewers bụ ebe a na-eme stupidity, ebe a na-eme ihe ọjọọ. Ebe a na-eme ihe ọjọọ na ndụ m na gị na-abụ, ịma ndụ m na gị na-abụ nwere nsọ. Onye mere m chọrọ ịkọwara gị na m nwere nsọ. Ọ nsọ m nwere ka m ji wee na-eme ife na-eme n'obi nwanne. Nwa ụmụ nwaanyị be anyị na-ene anya kịta na-abụ ndị kwesịrị kịta na multiply our people. Mana ha na ha multiply zio. Ụmụ nwaanyị believes na divorce. Ụmụ nwaanyị believes na ịgbara onwe ha mbọ. Nwaanyị believes na nwoke nwere uru ọba na abụrụ ịmụrụ ya nwa. Nwaanyị amazụ onwe mgbe ọ ga-abụ ruo nwanne ukwu awọbụ ya. Nwaanyị amazụ onwe mgbe ọ ga-abụ ruo nwanne ọ chọbakwa enyemaka. Onye ga-agwa ya okwu, onye ga-echetara ya pas ya, onye ga-echetara ka o si mee omume, onye ga-echetara ka o si kpa agwa.
ịma na ọya ka ụmụ nwaanyị ji akụzi ezigbo nka. Ịma na ihe nwoke ji aka nka bie nwunye ga na-agwa ya ichetakwa mgbe ị bụ odogwu na nwata, ichetakwa mgbe ahụ na-achọ gị hei ka isi wee gba m nkịtị nọọ na-atịgharị nchekwa na-efiala alụ nna ịghọtago ife a na-eme the life or gakwuo more, but they will not be telling you that. Ndị a niile na-akpọ governors today ha na-afụkwa unu na-emechi ihe unu na-eme. Ọ bụrụ na ọ bụ ezigbo gọọmenti ka anyị nọ n'ime akara ịsashọn go a lot of people nọ na social media, mana oduto na stupidity aha kwụrụ ụgwọ ya otu ahụ ị na-eme ihe anyị na-eme ịma na iche need right onwe ihe gbasara gị epụtazi gị na maybe gọọmenti no be you be government yo, no be you be government. Then if you deny that you are not a government, then who is government? That is the mindset they put in you. Onye mere eji control gị ka monkey, because all the youth of Nigeria na control like a monkey. A kwuru ezigbo ụgwọ na media. Ndị dịka very dark man ha kwụrụ ha ụgwọ. They paid all those things ma Harrison ha. Ebu m ụzọ chọpụta na Harrison before unu nchara na chọpụta. Ọ dịkwa ka ife m gwara ESN ndị nọ na South East. Si anyị hụrụ na emegheri n'ime ọhịa. Unu chọọ ịnata fundraising na social media na-apụta na ime ọhịa mee wepụta egbe chọọ ofu ndị efi na-eme na-agba kpakpakpa ịgbagbu ofu na akwụkwọ ahụ ụgwọ ya ejekwaje were ere n'ime afịa. Onye ka na-aghọrị? There is some certain things that not supposed to be displayed on social media because e nwere ndị intelligent. Otu a na-ekwu okwu a na-ekwu na nwekwara ndị na-ekwu karịa mụ otu a si ekwu ya. But we need to make ourselves to be known by our governors. Because our governors na-efeel isi na ya marọzikwa ihe o. Na otu o si wee gobie mkpụrụ obi unu niile na-eme edizi na social media kwesịrị na-azọ kansụl obodo gị, kwesịrị na-azọ chairmanship obodo ka iso na-akọrọ na gọọmenti. Na ego gọọmenti a bụ ihe eji achụrụ na ndị ka egbuo. Because na data ego gọọmenti ahụ otu ị nọ na TikTok na-enweta ya dịka ebe maybe $5,000 in a month. Ghọtago nwanne, ọ bụrụ na ị bịa n'ala Igbo mee ife kwesịrị ime ị na-agba limousine ka ndị UAE na-egonye onye ọbụla bụ citizen of UAE, maka na onye dabụrụ ogbenye wee mechaa bụrụ ọgaranya. Chineke nọ n'eluigwe mana ya Chineke nọ n'eluigwe mana the kind life onye ahụ ga-ebi onye ka ha na-akpọ luxurious life, onye ka Dino Malami na-ebi na UAE. Ndụ ahụ ị kwesịrị na-ebi na be anyị. Dino Malami bịara kere oke nke na Naịjirịa ka ya rigoro nke bifo ya nwụọ. Mana onwe ndị sizi na ịma nri dị chacha. Ị ma na ọnwa anyị na ndị mmadụ na-anwụ na be anyị ọkwa gọvanọ na senators na akọsi ya maka Chukwu kere mụ na gị na-abụ na anyị na-anwụ premature death 95% to the cause of the bad government to God. And ọ bụrụkwa na ha mara ihe ga-eme ka ọ dị mma o, because ị na-anụ maka employment, unemployment. Do you know why the people are sounding unemployment? Immediately we have range of unemployment than employment. Onwere ihe mere ka nya ka ori hapụ ịdị n'obodo a. Onwere ihe megidere ka ihe ọjọọ hapụ ịdị n'obodo a. Enwere ihe megidere ka nwanne hapụ na-ewere nwanne anya ọkụ. Onwere ihe megidere ada agbata ya n'afa. Ọ bụrụ ya na-ejere n'ụka, ọ bụrụ ya na-asịrị God help me. It is common sense. It is common sense that when it did not work, you cannot eat. It's a common sense. It's a common sense. When the water is hungry, you do not drink. You keep yelling. It is a common sense. It's a common sense. It is not about praising or about begging or about no. Use your common sense and understand the game our governor are playing with our memory. You people was praising OT, and making Hope Uzodimma a mockery. Na-eme ya na ọnya bụ the most ekwensu nọ n'ụwa. Na-eme maka na o gburu ndị Imo, maka na ọ chụpụrụ ndị Imo, maka o mere edo na ngwa data oti ahụ unu bịa love ọfụma. That is game ha na-akụ unu ka m chọrọ ile ikiri gị now oti ahụ unu bịa love ọfụma bụ oti unu na snow nyanwa the best governor in South East. Mara na onye isi oti ahụ bụkwa gọvanọ akịta o ji eme ite bụ Hope Uzodimma. And ihe Hope Uzodimma mere ndị Igbo unu gosi na social media ọ bụ eziokwu ka ọ bụ asị? Ọ bụrụ eziokwu, oti ekwesịrị ịnị ya this guy wee create a security ga-ebido na Abia State wee cover ala Igbo niile with the support of the Igbo people worldwide. Ọ bụ asị ka m na-atụ comment.
Ịghọtago? Because ife anyị na-eme na ife anyị na-ekwu bụ ife anyị mụrụ amụ, agwọrọ ya gwọ. So na ị na-anya n'ala Igbo na ihe na-eme ugbu a, achọrọ m ka nsizi opportunity wee kọwara gọvanọ na ka m na-agwa ụmụnne m ka m na-agwakwa ụnụ nwa bụ gọvanọ. Ọ bụrụ na ihe niile mere n'ala Igbo emechago na anyị chọzi ime ihe ka anyị were ihe niile be n'abalị ka ọ bụrụ anwụnta ka anyị ghafuo ka o si wee mee, ọ dịkwa very okay now. Obinwannem nọkwa in na ihe njiwe kwuo nke a m kwuru kịta na because ka unu wee marakwa na amakwa m ebe a. So na nke kịta anyị na-achọzi udo, which is not ihe na-epreach n'Obinwannem long time. Onye ọbụla bụ onye na-eso Obinwannem bụ a hardcore followers of Obinwannem started from 2013. M bidoro wee kwubere ndị Igbo ọnụ ha. Ha ga-ama na ife stand na ife na-ekwu bụ kedu ka anyị ga-esi all the leaders of all leaders. Even in my New Year's speech, I also continue saying we need togetherness. All those foundations that created, it is mindset of people they are using. People who believe in Obinwannem too much. But if ha chọrọ Obinwannem nwere, because Obinwannem agaghị eje zuo n'ori ma ọ mee ihe yahoo yahoo o were akaụntụ Obinwannem ebubatara ndị ori ego, eruo echi a na-achụgharị m, achụgharịbazie m ewere na-eterete m mụnwa na ụma na-asọzi ọnụ ikwu eziokwu. Ọ bụrụ ya mere onye ọbụla ji gbara m ọzọ, because na o nwere ị ga-bribe m. I am a healthy man that is believing in my handworking, and that is what we are preaching for all of you. That is what Peter B is telling you. Obido na-enye onye a kemgbe ọ ga-enyecha. Even ọ naghị enyebukwa ka o si enyebu sef obi ojenye school. Ọ na-ebelieve you call your government and let your government do it. They have the money. So ụmụnne m, ọ bụrụ na Abia State and the Imo State chọrọ ijikọ aka ọnụ wee seti security, ọ makwara mma, ọ mara mma, is a welcome development. Mana ife m chọrọ ịgwa gọvanọ Oti na nwanne anyị nwoke bụ Hope Uzodimma, ihe m chọrọ ime ka unu mara bụ na ọ bụrụ na unu chọrọ ime joint security, maka na ọ bụ a part and parcel of employment, ọkwa he ebe ụmụnna anyị ga-esi nweta ọrụ, unu eme ka ọ dị public, so anyị niile kwube maka that security outfit, na anyị ga-ahọ soro họpụta ndị ga-abụ ndị ga-echekwa ala Igbo anyị, na anyị nwa ga-eji aka anyị họpụta ya, na ọ bụrụ unu ga-eje ghọta ha no masses, na ga-eme ka ọ bụrụ village by village. Obinwannem na-volunteer his foundation, anyị eje village by village wee mee ya announcement. Isi ikorobịa na-enwere ihe ha na-arụ chọrọ ka ha na-enwetakwa ego ha ga-eji na-enyere onwe ha aka, na-abụrụ ori ibiri ya dị gị n'anya, join ya security obodo gị. That ihe a na-akwụ bụ ego na-edi ona. So efuzie na onye ọbụla bụ onye na-eme ife, onye nwe ihe a na-eme ma ọ naghị eme, a ga-asị ya kedu eme na ha eme, ọ bụgodu security je join ya. Maka na ịbịa n'obodo oyibo, security dị n'ọnụ ka lowest job, but this thing bụ dị ka a biggest job na Nigeria. Onye security n'obodo a na-enwe ọfịs nke ya, na-enwe room nke ya, na-enwe toilet nke ya. Otu a kịta na Obi Kubana si ebi ka security obodo a si ebi. So if na ego dị na security a na-agwa gị etrain ego. Security is not only about jeburu egbe. Enwe security bụ na sọsọ kwuru na this door, sọsọ kwuru na this street, sọsọ kwuru na this bar. Enwere ike asị gị na tomorrow jee nọ na bar ihe dịka ebe 5 hours, na o nwere onye ga-abịa ebe ahụ ga-eyi akwa yellow or red, na onye ahụ bịa ha n'ozugbo ịpụtabazie. Ihe bụ the intelligence security is part of what we need in Igbo land. So onwere mgbe anyị ga-eji need anybody outside Igbo land or anybody na-anaghị asụ Igbo, and anyị ga-emekwa ya that na ọ bụrụ that na anyị create the security, unu create the security,
bụ nke anyị niile kwadoro. Ịma na ọ ga-abụ na obodo ọbụla ga-echekwa obodo ha, ewekwa na onye Nsụka je tinye na Anambra steeti maka na asụsụ divided anyị very very well. Oles na onye ọbụla abụzi onye obodo a kịta na ha enweghị ụmụ nwoke ga-echekwa ha, maka na sekuriti a kwesịrị ịfọm na be anyị kịta na ga-abụ sekuriti a ga-enwe nwoke na nwaanyị, ọ dịka Israel sekuriti, even American security. Unu na-afọ ebe ụmụ nwaanyị na-hijack ụmụ nwoke nwanne emefa turn ha by down. So na ụmụ nwaanyị anya niile bụ ndị na-agba na iro na ụmụ nwaanyị niile bụcha single mother. It is time for them now to join security. So ọ ga-emekwa ụmụ nwaanyị anyị esi na nonsense ha na-akọ na social media pụọ, because ego ha na-enweta na that social media nwetabe na their own place wee na-emekwa enjoyment, because security nọkwa ka fun. Ọ nọkwa ka fun. Ebe ọ bụ na ịba security outfit ga-efu na edekwa nọ ka gọvanọ, n'ọbịa nọ efuzie gọvanọ gị kwee na gị salute wee, mana ọ pụ ha n'ozugbo efu na gị nwa bụ gọvanọ. So security so n'ọnụ na-ekwuru obodo mụrụ amarie. Onye mere na ije n'ụwa niile o nwere obodo ọbụla na-aga n'iru ọfụma, mana ọha nwa highest pay security. Obodo ọbụla nwere security na-aga ọfụma, o nwere ihe ọjọọ na-emekarị ebe ahụ, ha bụ highest pay security. Somewhere like Israel, somewhere like Russia, somewhere like America, somewhere like China, somewhere like Japan, somewhere like UAE. Ifuru obodo a somewhere like German nọ n'ime kpọkịrịkpọ aga ya ọchọkwa, ha na-ekpo ma ha na-ekpo ma oke ma ọchịcha, they don't care. Ha sị na ha kpote ha họchasịba, mana ọnya ka o ji afịa ha ahụ sometime. Ha nwere ike ahụchawa ọwụọ ha ahịa yiri na ha ghọtara na-ata aja ịghọtago. So ndị ahụ niile kọntrị na-ene anya na-agwa gị na bụ ndị nwere the highest securities, that na onwere okwu ya dịka terror ga-abata n'ime. Ha gaidere obodo ha, gbaa fensị n'obodo ha, onye ọbụla na ọcha na bọda asa na akpa bọda. Then gwazienụ m kedu bọda Enugu na Anambra. Were anya gị na isi gị chee, were anya gị na isi gị chee, ọ bụrụ na ichetazie imezie ka mara ka ị na-echekwa nke bọda Enugu na Anambra, ị na-echekwa bọda Imo na Abia. Ya bụ ka bọda ahụ dị, ya bụ kedu ebe ọ ga-abụ isi ịmara nnọkọta n'ụwa si na ịbatara Anambra without border. Kedu ebe ị ga-abụ ị na-aga asị gị dat na mmadụ ga-ama na ịgara ya. Ọfịa juru ebe niile, anyị enwebeghị border plan. So Nnamdi Kanu mere ka unu China mara ọnya ka otu ijezi na-ama m Nnamdi Kanu ebunyeziri otu expo, then otu bịazie ka o bidozie without ịkpọpụta Nnamdi Kanu. I don't know, maybe na ọbịbịa ị bịara na nke nwanne anyị bụ Hope Uzodimma bụ ka egwu ya ka ọ saịnụkwara Nnamdi Kanu ka erelizie ya bụkwara nke ahụ, maka na ọ bụ na ọkụ unu bịa create security without anyị nwa, ịmakwa na ọ ga-abụkwa the same Ebube Agụ. O nwerekwa ihe dị iche. Ihe nna agwakwa gị ba maka nna agbara gị afa ka nna agbakwara gị na esokwa ma gbakakwa ọkụkọ ha tiwere akị na ọ ga-abụkwa the disaster. Unu na-eme ka unu dodge ya the plan of Nnamdi Kanu n'ala Igbo. Ọ ga-afịakwa ezigbo arụ ma unu nwa ma anyị nwa. Ọ ga-afịakwa ezigbo arụ ka anyị hapụ itinye aka n'ife anyị amamenwu. O nwekwa ihe dị ka mmadụ ino shame ma save life. No shame and save life, because unu na-achọ bụ ka unu hapụ itetosi onwe unu. Mana anyị nwa anaghị eche nke anyị na-echekwa bụ ogologo ndụ ụmụ anyị na-abịanụ. Nna ọ bụrụ na ụmụ moto ụda afọ antara Chineke emekwana ka mmụọ nwa ọzọ n'ụwa, maka na unu enweghị conscience. Unu nwee conscience na ma that na what our people need now is to make them to go out of the street. That is only thing. Think about people, don't think about material things. When you want to think about material things, first of all, train your people to be obedient, disciplined. You cannot just begin to jump into a river without knowing how to swim the river. Now the kind of balloon that what we need now is to make sure that we come together and structure draw another map. I get you the whole 5 states. Even my job here man also that at least obodo na ndị ije kwerozi unu nwa bụ ndị South East Governor mebeni nna ya ha okwuru ka anyị na-afụ anya. What are we saying? Otu unu bụ gị nwa Hope Uzodimma bụ onye isi unu niile, then ifugonu ka o si adị
then otu ọ bụ onye isi unu ga-akpa nkata ha bụ weregodo moto niile ahụ unu nwere lekọsịanụ moto niile ahụ unu nwere that CUV ọ gịnị leenụ ha ncha niile na ọ bụrụ na enwere ego. Second option, unu nwere ike unu atasị anyị niile nọ n'ụwa niile, we can pay because anyị unu bụ ndị agụ, unu abụrụ ndị agụ na aga n'anya nonsense unu anya. What am I talking about? Unu lechaa the moto niile ahụ unu nwe maka ama m ihe na-achọ igwe unu bụ big project unu ama like iwere ego unu ga-enye ụmụ unu na-anwụsịsị because onweghị ụmụ unu ga-adị ogologo ndụ wee fụ ndị ọzọ ka ha wee na-anwụsịsị. Ọ dịrọkwa possible. Only thing unu nwere ike ime bụ that na unu ga-eri sọnsọ unu mana ozugbo unu na-anwụ to God jee jụọ Ojukwu na kedu ebe ụmụ Ojukwu nọ today? There is a lot of things you people did that is can never be forgiven. And n'ezie n'anya Nnamdi Kanu bịazisi ka unu ghọtakwa ebe mistake unu si wee dị ka o mere unu ya n'aka gosi unu ya na ya menwukwara ya ka unu si emie maka na unu na-akọmand ndị mmadụ onye nyere unu the impetus to command. All the governors ka onye nyere gị that impetus to command without those security you are carrying, so automatically you are a supporter of Boko Haram because Boko Haram are forceful people. Governors is a forceful people. When you are going with the security. When you want to visit your village, so you go with security. When you want to visit your mama, you go. Aye. Onwere ihe sometimes here. Onwere ihe ọ ga-abụ ọ na-eme otu a ana m achị ezigbo ọchị. So ka nnabata ka m gbaikwa nọ voice nwanne m nwoke ka ọ wọbara anyị gara ka m nwụrụ mmiri. maka na omenala m natara chi omenala m jiri mara ndekwanụ omenala abụghị ka arụsị n'ụwa gboo mba ka ọ jiri mara ndị onyinye eze Chijioke nyere obodo ile ma ha wuru ihe ga-adịkwanụ obodo ga-enweghị omenala kpọrọ gbogbo ma ha ga-ekomere eko n'eluigwenụ ma ha ga-akpakọmọtọ ma onye gba ọta na-acha ka na-akpa gbogbo ga-agwa ya cheta omenala izejazwa cheta omenala ịnọ n'obodo oyibo cheta omenala maka na omenala nwekwara ndị ọga omenala ga-adị ma oyibo babịala gị gbogbo. Anyị na-ekenekwa ndị nọ na TikTok. Anyị na-ekene unu wherever you are watching. Omenala bụrụ na bụrụ n'uju nwanne m kwenu. Tap the screen. We are going to join and make the thing happen in TikTok. You can be also typing. Tell me where you're watching from. We are just here. Making it with TikTok. Thank you as you're watching. Thank you as you're sharing. Thank you as you're loving me. We are one. I am promoting my culture and tradition. My foundation is for culture and tradition. Open them more can Asusu Igbo legbe n'ụwa ofuru kwama nwanne ya Igbo bi wo de wo no cheta omenala gboo ị na-anụ ya ndị America ọ ga-adịka onwe obodo amụrụ ya mụ ma chọọ bụ onwe ekwenu ndị France ndị Kenya ebe ọ bụla ị nọ n'ụwa niile ichefugokwa na Igbo ka anyị na-ekwu okwu ya akụ ka ma okwu adịghị ya bụ n'oke ebe agbagbo na omensa adịghị gwagachagataga otu a ka ọ dị Netflix echuka n'elu ama ahụ gbọtaga ọ na-arụsịa ụkago ịna ọta na mgbe ọmụ fee Chijioke ma odiri gị jere kwenu abụ na ọba arụ nsọ gbomonye agba nọsi ike abụ na ijekuko gbomonye agba ji isi echi gị ike ma ọnụ ya ọdịnụ njego ji asọ ọnụ ya nụ ma ọnụ mụ ya na-ezi manya nwụchacha otu a ka ọ dị ma anyị bịara bịa ma onye ọ na-emekata ọrụ ọ pụrụ ọba were n'idi iche ene na mmeka na ma ọ na-emegide gị n'ọhịa
mega maga no he mo na wano chi oke mini gboro soro m gara were were Nwachukwu echiche ebule gị enwere echiche ebe onwe gị chara chara ọ ya kpọrọta anya n'ala ma anyị soro omenala Igbo bie gara na were ka anyị na-ekwu n'obi nwanne ma ọ na-eze ije gokelere igbe kedo ụkwara anaghị akpọ Igbo mgbe ha ejela ekwenu ebe anyị gara akọ n'omenala Igbo Nwachukwu dị ọrụ ya ara bụ mamụjara ije nwa ọgaranya n'ụwa ga-agba m ọtọ ịma na ọgaranya gbabụgo ma ọchịrị nna meka n'anya ọgbagọzọgada na ọgaranya jede ihe maka na ọgaranya kpalite nọ na akụpete akụpete ọ ga-alụpụdogoleme nna mma ọ ga-alụpụtarogoleme nna mma ịma ọ na ọya kpata nnukwu anya ga-agba ọgaranya ma ọgaranya jede maka na ọgaranya kelete ndị mma jije gwenu ije nwa ọgaranya bụ ije Nwachukwu Nwachukwu onye mmadụ ihe adịghị eburuchi ụzọ nwa gbogbo maka na onye buruchi ụzọ nwa ahụ ọ gbagbo onwe n'ọsọ ọya ma anyị laghachite azụ na omenala ma ọ na-edejite oke na-echikwe na anyị abụrụ anyị na ochiche gbogbo onye abụ ọ na-anaghị agbakọ ike gburu n'ọrụ ụmụ Igbo ọya anụ ma anyị laghachite azụ ma anyị nweta ya anyị chọkọrọ Naijiria na-adọgbukwe mba na anyị agaghị egbu onwe anyị na azụ chịkọta onwe anyị ọnụ ọya orisi anyị chi na omenala were aka chi na omenala kpọrọkụwi na omenala na ịkpa maka ọgwaga anyị otu aka ọ dị dobe ya n'oge m awụgo Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m ụnụ ebe ọ bụla isi wee na-awụ ọchị m na-esonyere m n'ụbọchị taa na masị ka mara Chukwu okike abịa ma dịka ụbọchị tata si wee bụrụ ụbọchị Nkwo ikuku abatago m na Nkwo dịka sị na ọ n'ala Hamburg Germany ndị nọ na Germany ụnụ mana ya abatago na Nkwo Nkwo ka anyị nọ so Nkwo ikuku ga-akwọtara anyị niile ihe ọma kwọtara anyị niile ọganiru kwọtara anyị niile ịdị n'otu na nghọta nke ụmụnne ikuku niile ga-eku n'ụbọchị tata bụ ụbọchị nke Nkwo ya kutekwara anyị ogologo ndụ na-akutekwara anyị amamife maka na ọ na-abụkwa amamife ka ị na-abịa yọọ o wee macharịa ihe niile ọ gaa maka na o nwere onye ya sịrị na ọ kpatara ego na gboo gboo kpatacha ego mana ihe ofu ihe kọrọ ya ọ bụrụ amamihe onye a mere iji afụ m mgbe ọbụla na-ekwu okwu na-asị ka Nkwo kwọtara anyị amamihe eke ketara anyị amamihe orie ritere anyị amamihe afọ fọtara anyị amamihe ihe nji ekwu amamihe ahụ bikos na ihe ọbụla ị nwere n'ụwa ma ị maghị ihe nsogbu dị o and ọ bụ na mma karịa gị mụ na gị ga na-enwe problem onwekwu ihe tinyere ya na-ewepụ ya ewepụ this is magic nka gị wee ma if you no go like am ọkụ ụwa dị if I know more than you you will not like me to be in your front you will be afraid of me. Many of you people are afraid of me, but you cannot even tell why you are afraid of me. If you say you are not afraid of me, click and come and let us talk like a brother and ask me, what did you think about me? Do you know me before? If you have known me before, what did you know? And if you have not known me before, this recent listening you have listened to me, what did you know? And what did you require? And what did you expect? You know? Sometimes in the by nature that na ọ mmadụ niile na-eme ihe ọjọọ wee kpata ego ọ naghị adị mma ihe ọjọọ ọ bụla i mere mmadụ ị ga-anata ụgwọ ọrụ ya anyị adịghị preach wrong anyị na preach right ebe ọbụla m jere na-arụ ọrụ ma ebe ọbụla m na-eme ife ma onye ọbụla m na-eme ka ihe ana m adị pure na mụ nọrọ onwe m today na m anụbeghị nwaanyị because na nwaanyị nke a nọrọ anụ bụ nke onye ọcha sị na na-ekwu eziokwu ịma mgbe nọ na aba ya sị na ndị ọcha na-ekwu eziokwu na ndị ọcha na-atụ asị nna ya ka m bịa n'obodo oyibo test onye ọcha wee fụ na ndị ọcha bụ ya tụkarị ya sị na ọha ma m gosiri unu ka esi atụ asị because ha ya datụgbu asị na ọ ndị ọcha m gosi ka esi atụ asị because ihe ndị ọcha m tụrụ na asị ya wee jidegide wee ruo ndị isi gbaka ya ọ chọba ndị saikio eji egwe ya sị ya na nwekwu oge megide ka ọ kọntrol ụmụ n'ụwa na ọ dọrọ pọsịbụl na ihe a bụ arụsị ndị Nsụka nọ n'ihu ebe a onye a bụ mmụọ na onwe ya aha katakpa Nsụka nwa Ikeji ọkwa onye a na-agakwa n'ụwa niile ọkwa ogologo na onwe ya ilekwa ya anyị ga-afụ na onwere ife ị ga na-afụ dịka ndị Igbo na-ege m ntị n'ọnụ ebe ọbụla na-ege m ntị n'ụwa niile every time ị na-enene m na social media ị nwere ihe na-achọpụta na ị na-ekiri m there is nothing you can emulate from me mana ụ na-ewekọrọ na-emekwa emulate na secret which ana m afụkwa na ị chọrọ ịdọrọ m ịma ha mmanụ ịdọrọ m nje na program ga-amago m nke m kwuru ị na-ekwu so we are one. We are thinking one. We need to be one.
anyị ekwesịghị na-adọgbusi onwe anyị cha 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 cha. Ka anyị niile tinye ọnụ n'ihe na-eme n'ala Igbo. Ọ bụrụ ịbịa na soshal midia, ịbịa soshal midia gị na-eme ka ihe na-eme n'ala Igbo agbasara gị. Hey, ọkwụnụfụrụ nke mere Anthony Joshua ka Anthony Joshua. Ngwanụ imagine na ihe ahụ mere ọnwụọ ka EBS wee nwụ. Imagine that, just imagine it, put it in your shoe. No, that accident, ọkwa onye nwere ezigbo ego, onye akpaga ego, o were ọkpọkọta ego, onye a na-ebi n'elu ego, onye a anọghọzi ka ndị gọvanọ si nọrọ, onye akabagori gọvanọ, because ọ bụrụ gọvanọ niile kpatara ego, ha na-eri ego steeti. Otu a e-money nọkịta ọkakwa onwekwe ka ọka gọvanọ, a lot of governors mma ya ka ndị gọvanọ na-achọ ka ha karịa ndị celebrity, ka ha bụrụ controller a na-amị ya ọbụrụ aka. But kedu ife na-achọ ịgwa gị na onye dịka Anthony Joshua ka ọ gịnị na ihe merie ndị oyi ya na-abụọ bụkwa powerful superstars. Amaghị m onye nọ na Naịjirịa ga-aka ndị abụrụ power superstars ka a nọkọtara sị na mmadụ na-aba akpaghị. Ịma na ọ dị ka onwerodo onye nwụrụnụ, ndị ụwa dị shock were today. Ịma na ekwubebeghị okwu maka that dead. Onwebeghị ihe dị ka thorough investigation or thorough interview about the death of these people. Anọkọta m na-asụ otu esi ekwu okwu onye anwụrụ anwụ, ndị anwụrụ, ọ dị ka ndị ahụ ebu na aka enwerodo abụrụ citizen of any country. Because ihe Naijiria na-akọ akụkọ n'ihe gbasara ọnwụ ndị a, ọ na-atọkwa m ọchị, ọ na-atọkwa m ezigbo ọchị. For me, ndị nwere knowledge dị na-echebe for that na ndị ọcha gbakwara unu nkịtị, ndị ọcha nọ na befa bụ researcher. Ụfọdụ sị na ọ bụ too much speed. Then ọ bụrụ too much speed, why can't you build a road in a normal way? Unu agbatara ya n'ọsọ, unu agbatarịkwa ya n'ọsọ. Ya ọsọkwara unu kọva okwu niile a anyị nwa na-ekwu ka ndị be anyị mara, ndị ụwa mara na ndị be anyị, ndị ọchịchị ndị be anyị adịemetie, anyị ga na-ekwukwu ya. Ọkwa Joshua abụrụgokwa onye akaebe. Nigeria hapụnugo to him. Onye ka na-ede na Instagram na-agwa ndị na-agwasị ya mbakwa unu ebiakwana ịtụ asị n'obodo onye ọzọ. Ya bụ Al Jazeera or something like that, or CNN, I don't know. Maazị m ebe nkọmentị somebody asị m na overspeed. Unu emeghe na ọ bụ overspeed. Wetenụ kamera ebe o mere overspeed ahụ. Wetenụ kamera. Unu enwe kamera, unu enwere ihe unu ga-eji gosi na speed ka ọ gbagidere, which is na moto ọbụla na-agba in a normal way, ọ bụgoro na-agba ihe dịka ebe 40 or 50 or 80 maximum ka unu na-esi efe ka unu si efe. Then ị na-agbagoro 20 na ihe mee gị na Nigeria, accident mee na Nigeria. Ụnụ na-adịkwa ka accident ndị na-anya moto nke a na-eji agba sports. Unu echefuona. Mana ifuru ka esi wee kpee ihe, mana onye ahụ bụzi onye bụ Joshua ga-akọwara gị ihe ọ na-afụ na ihe ọ na-anụ. A na-enwere ike agwakwana ihe dịka corruption things ga-eme na ọma mme ka ndị ahụ bụ ndị ogbenye ihe ahụ na-atụ n'ọnụ gaa nwụnwụ karịa anya nwa bụ Joshua. Ịghọtago ka ha ncha wee marakwa na gọọmenti anaghị emetekwu ya. Den wee suchie ọnụ sị na ọma mmenwuzi ihe dịka ihe Nigeria again, na ije Nigeria agwụgo. So automatic ordinance go Nigeria indirectly. Ọdụ ndị a na-agba paspọtụ ọkụ, ọdụ ndị a na-agba paspọtụ ọkụ. Ịfụkwana Simon ji gba nke ya ọkụ. Because when you are thinking about Nigeria, you think nothing. There is nothing to think about Nigeria. And many people say, I want to go Nigeria, I want to go. If you go Nigeria, they go put you in a town. Ebe ọ ga-abịa nọ regard amana nwere ihe na-eme na village. Ịnọcha na town ahụ pesi na Nigeria is the best. You are destroying our country. You are condemning our country. You are not going to be well. Igbo onye na-emebi obodo. Why are you destroying our country? But do you have a country? If you have a country, and most of people that are saying this kind of thing na abụkarị people si na n'obodo oyibo. Ọ people si n'obodo oyibo bi na-ekwukarị ụdị okwu a. Ebe a m bi kịta na be m ka nọ na ma room. Ebe a m bi na kịta ndị mmadụ na-arahụ ụra. Ekwesịrị m na-arahụ ụra, but I just know due to na anyị nọ holiday, nsị ka mụ bịa mecharagodo obere program 1 hour, because na ihe m fụrụ na gọvanọ
Imo steeti na gọvanọ Abia steeti chọrọ ime joint relationship. So mụ ama n'udo relationship ihe ha ga-abụ, mana ụtụtụ m ga-abịakwa na live stream, mana mama bịazi nke TikTok, because nke TikTok oles na mbịa mana ọ ga-abụ so audio, ghọtago ka ọ ga-abụ, ọ maybe tinye m ihe na my phone, ghọtago, enwekwa m ike imekwe ya. So mma na-abịa na TikTok, na-abịakwa na Facebook. So achọrọ m ka anyị na-afụ onwe anyị anya, because adị m like ime ihe audio ghọtago. Mana ndị bụzi ndị dị prọfeshọnal, like ndị na-eti egwu, Obinwanne na-etisi egwu niile anyị ticha, mmechi ya arenja etinye na Obinwanne redio, ije ebe anyị na-ege, onwezie dịka special announcement anyị etinye ebe niile na announcement. So because we need something strong anyị ga-eji na-ekwuru onwe anyị okwu. Ihe na-eme na be anyị kịta bụ na a lot of youth achọghị ịdị concern, mee ndị niile bụ ndị youth involve. Onye mee nji wee sị na ọ bụ na oti ga-enyere ndị be anyị aka, ihe oge eme bụ nye akpọ all the youth na-enwere ha na-eme. Anọdụka mgbe ọ kpọrọ ya na Abia steeti, mana ọdịka o mere maazị m, maka na ọ sọ ndị mmadụ bịa join security there na I remember. Mana ndị youth anyị ka iwee fanye ukwu ha dị, ọ dịka sị na ha ụfọdụ n'ọdụ na ya akpọgo na ndị mmadụ ajoin ha. So ị chọghọ ka echekwa obodo be nna gị, ị chọrọ ka ị na-eri nke ndị kpatara nọ. Ngwanụ kpatazienu na yọba biko, yọba apolo, yọba ayịyọ. Onye ọbụla yọrọ gị ayịyọ si aje join na security, ọ bụrụ slogan. Ị na-ayọ ma je join na security, that first day na join security a na-enye 10,000. So ibigodo ebe ahụ wee ribegodo ihe na-achọ iri. Ka ịfụ na ndị be anyị ahụ bụ ndị na-ayọ ayịyọ na-enwere ha na-arụ bụ ndị ori. Ọnwa bụ ndị ori, format of ndị ori. So we need to make sure that anyị zachapụrụ onye ọbụla nwere ihe ọ ga na-arụ. Maka na inwe ihe na-arụ inwe identity. Onyanwa inwe ha n'ihe na-arụ inwe identity, mana ndị enwe ha identity na abaghị erika. Na ame nji asị na ya nwere onwe anyị ga-adịtụ, ọ ga-enyekwa nsogbu, ọ ga-enye ezigbo nsogbu, maka na ịgwaga eziokwu oles na ndị youth ekunitere, because ọ ndị youth bụ the problem. Ọ bụ na ndị youth ga-ekunite, ghọtago, ọ na ha ga-ekunite wee join ya governors, otu ha governors na ha na-achọ ime join security. Amarakwa m obodo ihe mindset na-akọwa. Ọ bụ na ha chọrọ ijoin wee build a largest company in between them, ka ndị a na-abịa ka ndị a na-abịa, ọ ka ndị ọcha si arụ. Ọ bụ na ha ga-etike aka ọnụ wee rụọ a factory ga-abụ arụọ ndị Imo na ndị Abịa na-ebenefit ya. Asị gị na eburu onye Abịa na-arụ na company a, nwanne a na-akwụnitekwa. Uge ọ ka esi nyere obodo aka, obodo apụọ na street. Unu ga na-echere ndị ahụ bụ ndị na-ezu ori, maka na ịkpọta security na onye ka ọ na-eji ichekwa. Maka ụmụ mgbe security ga-abịa megide onye ọbụla enwezi onye ori n'obodo, ka ezi ha ga na-eme ọ ha chebe na company, chebe maka ndị na-abata from outside. That is two things security na-eche n'obodo oyibo. Ndị nọ na border, na ndị nọ na hotel, na ndị nọ na factory, na ndị nọ na train station, na ndị nọ na street, na ndị nọ na etu a ka ha si anọgasị, ọ security. So imagine how many thousands of people nọ n'ime, and ndị be anyị bụ youth agbapụsiana na security, maka na Nigeria security anaghị akwụ ụgwọ ọfụma. So ọ bụ na ndị akwụba ụgwọ ọfụma, ịfụ na ọ ga-adịrị ndị be anyị izu ịba n'ihe ha na-eme. And ihe na-emezi na akịta na ahụ, otu akịta na ahụ ndị nke si na turu Biafra ka ha ga-eji mee security nke ha, na ndị nke ga-asịkwa na a ga-abịazi mebe clash na-akọ onwe ha ọnụ. Ghọtago, ihe ga na-anụzi bụ na kedu eme inactive dictated in your life, inactive emenere ya. Okay. TikTok wahala eriri nne o. I'm pụọ na TikTok a. Ngwa ndị TikTok anyị emechagokwa.
ngwanụ ọ ga-adịbazie at least anyị nọ ọnụ ya ndị Facebook ya afụzi m na ya anọghị ya. So mma na-chetakwa ndị Facebook, mma na-cheta na ụtụtụ na-cheta na ụtụ anyị ebidokwa ka m jee mee one or two things. M ga-abịa ka ebe 10 or 11 ka ebidokwa ebe anyị kwụsị na mgbe a ka m ga-egosi unu ife m chọrọ igosi unu. So anyị ga-ekwu maka ya, anyị ga-ekwu maka ife a, this video m chọrọ igosi now. We talk about this video. Àwọn yòókù ní ìwòlílẹ. Ní ìwòlílẹ. Then to you, welcome. Anyị ga-ekwu maka vidio a n'ụtụtụ. Ọ ife nsị ka mbịa ka anyị kpaa ka nlapụ unu n'ọgwa na awa akwụ m ga-anọ ka nnaba. So ka anyị na-ebuchara ya nke maka na ndị be anyị need ka ha ghọta ife na-eme. So ngwa ndị won ka ọ dị n'ụtụtụ. Good morning for ndị ụtụtụ ọma, efifie fe ndị efifie ọma, abalị for ndị abalị ọma. Anyị nọ na-agba akwa. Ihe na-akụ ebe a bụ I think 4 o'clock or 4:30, I think so. So ngwanụ ka ọ dị n'ụtụtụ.